Ndị ọrụ na Anambra Capital Territory Development Authority ACTDA nakwa ndị Anambra Joint Enforcement Team ANJET Operation Clean and Healthy Anambra State Ọcha Brigade nakwa ndị ọrụ nchekwa dịgasị iche iche gara kurigasịa ụmụ ihe eji wee lụchiche ụzọ n'Okpuno. O nwere ụfọdụ ndị ụlọ alụrụ na-anataghị ikike bụ nke alụrụ na-agụ Awka na kansụl ime obodo Awka South. Akara igosi na ebe a bụ ebe gọọmenti achọghị na ihe a alụrụ ekwesị ka ndị a wee wepịa n'egbughị oge. Chibuzo Okoye soje ọlụ a ma wenetara anyị ozi a. Mgbe ọ na-agụ ebiosi okwu ka ya na ndị otu ya kpagharịsịrị n'Awka ka onye managing director na chief executive officer nke ACTDA bụ Maazị Osionuko onye so nwe gagharị kwara arịrị ka ndị mmadụ si alụganye ụlọ aghara na-anataghị ikike ọbụla. Maazị Onuko mere ka amata na ọ bụrụ na Awka ga-abụ isi obodo nke eji amatụ dịka o si dị n'ọchịchị gọvanọ Chukwuma Soludo, ndị bi na Awka ga-agba mbọ na-esonye na-ehube isi dịka iwu si kwuo. O meziri ka o doo anya na ya bụ ebe ha kwatusiri ụlọ a na-alụ n'ebe akpọrọ Agwọka bụ ana ndị ụka goburu, mana ndị ọnyakpa enyi ozu chụpụrụ ha ma legharịa ya bụ ana nke o kwuru na ọ gaghị eme ma ọlị. Ya bụ onye isi ACTDA gwaziri ndị na-alụ ụlọ na ndị na-eme ihe gbasara ile ana na ihe ndị ọzọ ka ha bịa n'isi ụlọ ọrụ ahụ nweta ikike nke ziri ezi tupu ha bagide ihe ọbụla ha na-eme. Ebe ọbụla ha gara, ndị mmadụ nọ na-eto ha maka ime ka Awka bụrụ ebe eji amatụ ma mekwa ka ndị ọnyakpa enyi ozu ahụ bụrụ ndị achụpụsịrị na isi obodo Anambra steeti. Site n'Awka, aha m bụ Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS.